Unu mana akpaala nkata na a ga-agba trade for ọkụ ma ọ bụrụ na Tinubu achịghị Naijiria. Even ha ka ha si ekwe ha si na ọrọwa ahụ ha nwekwa ike ịgba ya ọkụ tutu Mee 29. Onye Igbo gee ntị n'ozi m na-achị gbasa ugbu a. Ndewo. Ndị Igbo ekele m ụnụ. Ọ ga-amasị m iwere olu Igbo wee gwa unu okwu. Unu lee anyị ga-ahụ na esi m n'ụra wee teta. Ekwentị ka ji wee kpọte m. Ana m aza ekwentị mgbe m na-ehi ụra, mana mgbe m hụrụ onye na-akpọ m ọ maziri m n'ihi na enwere ebe m si enwetakarị mgbama gbasara ya ntụmatụ ihe ọjọọ a na-eme ndị Igbo. Kamgbe m bidoro ihe a na-akpọ Igbo ruo ụlọ, ikwu eziokwu, ntị m mechiela. Anyị na-anụ ọtụtụ ihe. Ndị nọ na grupu agha WhatsApp anyị ga-ahụkwa ihe ndị anyị nọ na-ekwu. Anyị nọ na mitin mgbe niile ka anyị nọ na-eme. Nke m ji bịa ugbu a ọ dị oke mkpa. Ihe m ji bịa na dị oke mkpa, very very important. Onye Igbo ọbụla ji ihe akpọrọ ihe tụsara m ihe onyonyo a ka ọ gaa viral, ka ndị Igbo gee ntị wee nọrọ. Asị anaghị agwakwa ndị chi ntị na agha esule. Ụkpala ọbụla okpoko gburu ọkwa ntị chiri ya. Mgbe ụfọdụ mgbe nkịta na-anwụ ọ daa n'usi nsị. Ndị Igbo akpago nkata imegide anyị. Otu aka nsi wee mụọ ọkwa gbasara ọnụ ndị nche ga-echekwa ahịa unu na Lagos. Mkpu akwụrụ ebe na vidio ahụ mere si biko unu akpọkwala ya ka hapụ na-emekwurịta ọ ga-adị ka hapụ ka ọ dịkwuru na-eme anọda ESN. Ekwuru na vidio ahụ onye eze emewe broadcast si na a ga-akpọta ndị ESN na Lagos bịa chekwa ha. Ugbu a ha kpọrọ ya kpọchie ya. Ndị ọhanaeze ndị Igbo etinyebe ọnụ n'okwu a. Ha ababe mba kama ihe ka ha mkpawo sine prezidenti. Ọhịa ebe obi ihe ọhịa ji ha chọrọ maka ha bụrụgoro ukwu ụbọchị ọzọ. So m na-asị site n'ugbu a ruo na Mee 29 echi dị ụbọchị dịkwa ime o. Ihe dị oke egwu dị. Ndị a kpara nkata na ọ bụrụ na emegide ihe asị na kọt maọbụ gịnị ọzọ mere ma ọ nwụrụ anwụ, ihe ọbụla mere Tinubu na ndị Igbo niile nọ na Lagos ga-ahụ ma akụnụba ha ga-ahụ. Imekwu ụfọdụ n'ime ụlọ sị nọtị mmega anyị ga-enye ha obodo Igbo a ga-egbuli ndị Igbo. Hapụkwa na Yoruba ga-eduru ndị ọkwa mberede nyere dike. A ga-ezukwa ama m na mberede ka ejikwara ama dike, mana cheta na mberede dịka ụzọ nye ya dike first before ya gbarazie dike. Onye na-ama ejighị onwe ya aka kpaa nkata ya ndị amaala ga-eburukwa igwe ya. Kedu ihe unu ga-eme n'ọnọdụ a? Kpọlata ụmụ gị ala Igbo ma ọ bụrụ na ị nọ na Lagos. Bulata ụgbọala gị, nwe ụgbọala abụọ na atọ, bulatacha ha niile jide na n'ofu na Lagos. Ọ bụrụ na ọ ga-adịrị gị mfe irewe ụlọ gị ewu n'iwu na ụlọ abụọ na atọ, rewe ha nwayọọ tinye ha for sale, dewe ha ka ere ya. Ndị a si onwe ndị kpara aha ka ha kwụsị na enwe ndị na-emegide, but e kwuru na ọ bụrụ na emegide ihe Tinubu abaha n'oche ahụ na ndị Igbo ga-ahụ. But problem akwụkwọ na ha ọgwụkwọ na ọ baa ndị Igbo ga-ahụkwa, because ọnwụ nọ bịara ga vootu onye ọzọ, vootu nwanne na Lagos. Ọ baa ndị Igbo ga-ahụshi anya na Lagos. Ha ekwuru ya ọgwa na ọba ha aba ka ahụ si the worst. Onye Igbo ọbụla nọ Lagos kwara ihe gị na-alọta small. I nwere ike naanị ga anọrọ chere ụbọchị ahụ o biruwe gị chọọ wee gbafuo ọwụ na ị chọrọ ihe ya ka o mee. Mana biko kpọlata ụmụ gị, kpọlatara anyị ụmụaka ndị Igbo Chineke nyere anyị, kpọlata nwunye gị ha ka ha nọrọgodo n'ụlọ. Biko enyi m Chineke na-arịọ gị. Ụmụ ụfọdụ sị ọgbaghara dị, nsogbu adịghị, insekuriti. Otu a ka o chikwadere n'ebe ahụ ị nọ, nsekuriti dị Naijiria na-enwe insekuriti. Bara gawa n'ụlọ ga nọrọ. Ọ ga-aka mma na ndị onye Igbo nwanne gị gburu gị ọbara gị abụkie ka a gbafuru n'ihu onye Igbo. Ọ kakwa mma otu ahụ na nwanne gị na-emegide gị, gị mara na nwanne gị ga-achụ gị echu ụzọkwa chụwakwa ya nke ya, maka aha bụ okwu ụbọchị ọzọ. Biko ana m arịọ gị bulatawa na ihe n'ụlọ. Ihe ọzọ nke abụọ m na-achọ ikwu na ihe gbasara agụgụ ọnụ sensus. Enwere onye nke dere, onye Yoruba, the reason why ndị Igbo nwere ike ikwesị ịnọrọ ka agụọ ha ọnụ. Unu ekwekwele ka agụụ n'ọnụ n'obodo ndị ọzọ. Nke a gbasaziri ndị obodo
onye Igbo ọbụla nọ n'obodo ọbụla ebe ọbụla ị nọ na Naịjirịa ekwekwele ka a gụọ ọgụ ọnụ na iwe onye obodo ahụ. Ịhụ na ewepụtara ha new policy onwe ihe dịka religious and ethnicity question in census, na onwe ihe gbasara ịjụ gị okpukpechi gị na ebe isi na census, eti ha question ahụ dị otu a na census. Ịhụ na ha ga-etinye dị ya ma oru mgbe a ga-ewe n'ọrụ amị ha jụọ gị religion gị jụọ gị ebe isi, oru mgbe a ga-ewe gị na polis na kọstọm ejibe ha jụọ gị polis gụọ gị ebe isi na waya ka ị ga-elele a ga-ajụ gị ebe isi ka ha mụrụta ka ama akị gị. But orugo na census na ha de question na why ha na-ewepụkwa question ndị a na other documents ma paspọtụ gị edere gị mara gị bụ iche mara n'ebe iche. Orugo na census achọghị ide so that ka e were gị n'ọnụọgụ gụzuo ebe ọbụla ha nọ, n'ihi na ama na ụlọ nwa ndị na-agba ndị na-efegharị ka ndị na-aga njem karịa ndị ọzọ. Onye chọrọ ịma ihe ya mara, onye na-achọkwara ịma nsogbu adịghị. Asị atọrọ mara ma atọrọ ofeko fere ichiche fere n'ọhịa. So ọ bụrụ na ị chọrọ ifere isi fere n'ọhịa ọ dị gị n'aka. Mana ndị Igbo agbakwala m ama, ọbara onye Igbo ọbụla egburu adịghị m n'aka. Ọnwụ na ịga ihe a iso tụsaa ya ihe mee ndị Igbo, eluigwe ga-ajụkwa gị asị, Chukwu okike ga-ajụkwa gị asị si ị nụrụ ozi ịgba ha ama ị ga-agba na were ihe onyonyo a tụsaa ya. Ba biko na-ayọkwa gị sonye ya na peji a ka nwee ike wee na-agbasara unu ozi. Igbo ruo ụlọ edozi ala Igbo. Biko unu ejide ozi ya wee gwu egwu. Ka oke tutu ma nwaghachi tata, anụrụ m ọgbakọ ha mere na ihe ha mere na Port Harcourt, Rivers steeti dịka alụchara agha nye ndị ha kpọrọ abundant property ụlọ ndị Igbo n'ala ndị Igbo akpọ ya abundant property. Ọhịa ka a chọrọ ime na Lagos. Ha chọrọ ime na-ewe ebugudo na nyegodo na nsogbu unu hapụ ihe unu na-alọta, and nke ọbụla hapụrụ ya lọta ha sọ abandon property. Ha si that na ha dị very happy na ejile ndị Igbo developụ ala ha. Nke a general meeting ha mere ma ndị Hausa ma ndị Yoruba socha mee nke ji developụ ala ha, na mgbe na-adịghị anya ha ga-eme achọwa ụzọ ha ga-esi mee unu ka hapụrụ ha ala ha ka ha were ezi property unu niile kpọọ ya abandon property. Onye chọrọ ịnụ ya nọrọ ka m kwụsịgodo ebe a. Anyị nwabụ ndị Igbo ụlọ nọ na-eme nzukọ anyị n'ike. Anyị na-agaga proses irejista organization anyị ka nwee ike dewe leta, chiwe ozi, mewe press release megide ihe a na-eme ndị Igbo, karịsịa onye eze ahụ eji anyị kwesịrị ka a ga-kwuo okwu n'isi ya ka a kpọpụta ya. Gịnị ka o kwuru na a ga-akpọta ESN ọgbata ga-akpọta, but somebody say na a ga-egbu ndị Igbo na election, egbuo ndị Igbo megide ha na election, onwe akpọ ya asọ ya egwuregwu ahapụ ya mbụ oluọma ka olumo. Tinubu na onwe ya kwuru okwu na Yoruba tere na ndị Igbo onwe bụ onye kpere interrogate ọmụmmenọdụ eze ha ọba nye ndị Igbo na a ga-eme ndị Igbo ike ma ọ na ha votu onye ha chọrọ. Onwe onye mere arrest, but onye Igbo just kwuo okwu si na ụnụ dị iche na anyị ga-akpata ọgwụlekwe. So o doro anya na ndị Igbo abụghị ndị Naijiria, ndị ọhaneze ndị Igbo. In fact, ọhaneze ndị Igbo zere na ọhaneze ndị Igbo. Ka I repeat, ndị Igbo zere na ọhaneze ndị Igbo. Ndị Igbo zere na ọhaneze ndị Igbo before ha mebila unu. Ụta ka ọha nọ n'ọnụ. Onye nwere ntị ya nụrụ. Ndewonu. Ma ekpere m na-ekpe n'isi gị, Chineke ekwela ka ị kwụọ aka tiere ọkụkọ akị. Ya dịrị m na mma. Igbo ruo ụlọ edozi ala Igbo.